okokokoko ọkwakwa na-etiri ọnwụ ụmụ Igbo be anyị arịrị ebu amụ nwa bụ ọwọ n'ọbụ nwa na nke ododo ichoku nwa na nka arịrị ebu ụmụ Igbo be anyị arịrị ebu enu ọnwụ na-ebu ọla ememe ive ọnwụ na-ebu ọla ememe ive ụmụ Igbo be anyị ọnwụ atụọ ka ekpere ma bụrụ His Royal Highness Igwe Samson Chukwuemeka Onyegwu Igwe CBD Igwe odoziri bomba dike nwoke ka nwaanyị mma na ọnaba mmụọ ụmụ Igbo be anyị arịrị ebu na mama ive njeme mama onye nje ebejela akwa ive emebe nwati jele mama ebe nje etije ya mgbu eziokwu Igwe CBD ya na Igwe ọdịka ya nwụ na nwụ odegwu nwoke nọ na mmụọ enu na ndụ Devilias Ambassador niile n'ebe ndụ CBD n'ebe ndị Eziagụ gburu niile n'aba n'ebe na ọnwụ ike eme anyị ive ọnwụ eme anyị ive eziokwu ọ bụrụ na ọnwụ ibe a na-eje ọgụ na mgba na mụ nwa bụ double skin nwa na nka na mmesoje ọ bụrụ na ibe ọ na-eri ego ọkwa ndị Ambassador ga-ebutede ego enu na osisi ọma na izu ọgụ n'ebe oji ibe ibe anyị ibe ike eme anyị ọkwa odegwu anyị na-akwụwa n'iru were eje mmemme ọkụ ya ka ọ nwụtụrụ ka ekpere ma bụrụ odegwu wee naba mmụọ bụrụ Igwe wee naba mmụọ anya abụọ ma ibe eziokwu Italian mafia mba anyị nọ n'ebe ogbologu nwata na ana agụrụ na enu na ezi oyi ga na mmụọ ogbologu nwata sudibenu ya ma ibe anyị ji eme ọnwụ ọkwado eze kweche nọ n'ebe nzi ime obi mati nọ naga eziokwu na ibe ike emenụ ndụ Devilias be anyị eziokwu ibe ike emenụ ndị Ambassador niile anyị oji akọdo na nhalo one anya abụọ ma ibe anya mmiri ejum anya ụmụ Devilias Ambassador niile ndị CBD n'ụyọ ndị Eziagụ gburu niile asị nke anyị were ndidi dibe ya wụ ibe maka na ya ejeghị eje ọgụgụ ọnwụ ka anyị dibe ya wụ ibe maka na Igwe niile ejekọ n'ụzụ ma ya dịba eziokwu ya bụ ibe chikwere m ike asị m na o siri m ike nkwete matata na m aka ekwetara na Igwe anawagokwenu mmụọ manya dịba na onwekweghị ibe anyị eme alịrị egbu amụwụ ichoku nwa na nka Igwe ebe m akwa alịrị bezie ya ike ya dịba ya dịbazie ya dịba